We are live. Live. Yeah, Hello. Hello, everyone. Daalụ nụ rie nne anyị abịakwala ọzọ n'ụbọchị taa. Anyị wawu ndị Igbo na-azụ azụmahịa igwe. Anyị na-abịa n'ụbọchị Satọde ọbụla. Anyị ezukọkwala ọzọ. Ọwụ sọsọ m na ebe a ka unu na-ahụ ya. Ọ mụ na ndị mụ na ha na-azụka ahịa igwe a nọ. M ga-eji ohere a kpọpụta ụmụnne m n'ofu n'ofu ka ha gwa anyị onye ha bụ ma ebe ha si bịa. Ka m kpọpụta nwaada Sista Ifeoma ka ọ kọwatara ya onwe ya. Sista Ife. Ndị be anyị ụtụtụ ọma na ekele m unu. Okay. Daalụkwanụ, unu ewekwana iwe mụ na teknọlọji na-anọ. Ekenekwa m unu ụtụtụ ọma na ehihie ọma abalị ama ebe ọbụla unu si wee na-ene n'anyị. Anyị apụtakwa ọzọ taa Satọde iji wee gwakwa unu maka ahịa anyị na-azụ. Ya afa m bụ Ifeoma Ifeanyi Ezeukwu Ọgbanwebe. Abụ m nwunye bụ nne ụmụaka ịtọ, ọmarịcha ụmụaka ịtọ. Mụ na di m bi n'obodo oyibo ebe anyị na-achọ ka anyị si enyere ndụ aka. M wee sịkwanụ na ya wee chọpụta biznes a, azụmahịa abụ ihe anyị ji maka ya wee pụta taa ka anyị gwa ụnụ maka ya. Nya bụ ana m azụ nya bụ ahịa ka ụmụnne m si azụ. Daalụkwanụ. Daalụ rinne Sista Ife. M ga-eji ohere akpọpụta nwanne anyị nwaanyị wo Sista Salome ka ọ kọwatara anyị onwe ya na ebe o si na-ekwu n'ụbọchị taa. Sista Salome, ngwanụ biko bịa. Igbo ndị ọma na-ege ntị, ekelala m unu. Daalụkwanụ rinne. Afa m wụ Salome Otisi. Awụkwanụ m onye Naijiria biri n'obodo nke a na-akpọ Belgium. Awụ m nne ụmụaka anọ. Anọkwana m alụ ọrụ n'ụlọ ọgwụ. Ana m asụ na were oche ka unu ofu ife nke wetara unu n'ụbọchị nke taa. Daalụkwanụ rinne. Daalụ nwaanyị ọma. Daalụ rinne. M ga-eji ohere akpọpụta nwanne anyị nwaanyị wo Sista Chichi ka o were ohere akọwatara ya onwe ya na ebe o si na-ekwu. Sista Chichi. Sister Doris, daalụ. Ụmụ Igbo ekene m unu, udo dịrị unu, onye nwanyị gozie unu, ụmụ Chineke. Afa m bụ nwaada Chichi Edward. Abụkwa m onye na-azụ afọ igwe. Agụrụ m ife ndị oyibo na-akpọ nursing ma na-alụkwa nurse. Wee bụrụ nurse ka wee na-alụ nursing wee bụrụ nurse. Abụkwa m nwata akwụkwọ na-agụ ka esi abụ dibịa oyibo. N'oge dị ugbu ebi m n'obodo a na-akpọ Dublin, ma n'oge taa right now anọrọ m na Dublin, anọ m ebe m na-aga school. Wee na-asị ka unu mee, anyị abịakwa ọzọ, ngwa gaa butenu tii. Mụnwa bụkwa nke m nọrọ here, mụọ ndị na-aṅụ Milo, mụọ ndị na-aṅụ ife ọsọ bilebile ka anyị wee kpalizie nkata nke ụbọchị taa. Daalụ. Daalụ rinne Sista Chichi. M ga-ejikwa ohere akpọbata nwanne anyị nwaanyị wụ Sista Tochukwu. Biko bịa gwatụ anyị ebe ishi na aha gị. Daalụ. Igbo mma mmanụ. Daalụkwanụ. Afa m bụ Tochukwu Ndika. Ebi m n'obodo bụ Germany. Ebi m with family. Enwere m ụmụ atọ and abụkwa m ụmụ akwụkwọ. Bụkwa online digital business owner. Kita ana m ife a from France, anọrọ m Germany. Daalụ. Daalụ rinne. Imeela, Chimgozie gị. Aha m nwa bụ Doris Alụba Eke. Ọmụnwa bụkwanụ onye nọ n'azụ Facebook Doris Mercy Grace. M bikwanụ Ireland. Mụ na ụmụ m mụrụ ụmụaka atọ na di m. Ana m azụkwana azụmahịa igwe a. N'ụbọchị taa, ihe nke anyị wetakwara unu n'ụbọchị taa wụ maka otu anyị na-ekeri anyị ma na ọtụtụ unu ma onye anyị wụ already, ma ọtụtụ na-amarakwala n'ihe anyị na-eme. O nwere ike gị ọwụrụ na ị na-ajụ onwe gị ofu ajụjụ ma abụọ. So anyị sị ka anyị were ohere a
bịa kọwatara unu ọ bụrụ na iso otu n'ime ndị na-ajụ nọ ke ndị ga-azụ azụmahịa igwe ndị a na-ekwu okwu ya. Ọ ihe anyị wetara gị today n'ụbọchị taa ka ị mara ndị nwere n'ike ịzụ azụmahịa. Ka m gwa gị nke wụ eziokwu, azụmahịa ọ bụrụ na iruola 18 years onweghị na-aga azụ ahịa, maka ihe anyị wetara n'ụbọchị taa buru ibu ndị ga-azụ azụmahịa, but ọwụwụ ha niile ka anyị na-aga ịkọchi maka nkọga anyị ga-akọgide ya chie today. So m ga-akpọpụta ndị mụ na ha na ofu ka ha bịa kọwatara anyị ndị ha mara nwere n'ike ịzụ ahịa. But otu m kwuburu onweghị na-aga azụ ahịa ma ọ bụrụ na iruola afọ 18 ị ga-azụli ahịa, onweghị na-aga azụli ya. But anyị gazie n'ime ya ka anyị kọwatara unu ọfụma ndị ga-azụli n'ahịa na ndị na-aga azụli ya. Daalụnụ. Ka m kpọbata nwanne anyị nwaanyị ewo Sista Salome. Sista Salome, biko bịa kọwatụrụ anyị ndị iche nwere n'ike ịzụ ahịa ọ ndị ma ga-azụli ahịa azụmahịa igwe anyị na-azụ. Sista Salome. Nwanne m nwaanyị Doris, daalụkwa. Chukwu gọzie gị maka ohere a nke nyere m n'ụbọchị nke taa iji wee gọpụta nnọọ ihe a kọwacha m anya ọfụma. Azụmahịa enweghị nnọọ ndị depụtara ga-azụ ya yara ndị na-aga azụ ya. Onye ọbụla ga-azụ ahịa. Ka ihe m chọrọ ikwu maka otu m chiri onye ọbụla ga-azụ ahịa. Azụmahịa ọ bụrụ na ịgbala afọ 18 dịka nwanne m nwaanyị kwuburu before, ebe a nke a ga-asị na itorugo ịzụ ahịa. Ịma na ndụ ụmụaka bigide ndụ ruo afọ 18 years 18 a ga-asị na ha ghọgo adult. Ị hụrụ ya? Ọkwa otu ọ dị n'ọrụ, ọkwa otu ọ dị n'azụmahịa. Then ọrụ na ịbata ọwụghị na ihe ga-eji certificate asambodo bata. Ọrụ na ime otu ị ga-esi gụọ ọrụ na-ede ife gị gụpụta, ị ga-abata n'ahịa. Ya ọrụ na ị ga-edeli, ị ga-abata n'ahịa. Ọ nwekwara ndị na-adịghị ka esi onwedịghị nke ha ji eji. Ha zụrụ afịa azụta ya ọfụma, ha wee nọ afịa wee bara ha uru, ha were emepụta ezigbo ihe ha hụrụ n'anya. Kedu ihe bụ isiokwu ụbọchị nke taa? Ọ bụrụ na ị na-enwe obi abụọ na-ekwu sị na hey, amakwana otu m ga-esi wee wepụta onwe m n'ihu akwụkwọ maka na m agaghị akwụkwọ. Mba, ọwụgo taa nke o shiri dị. Ndị na-agaghị akwụkwọ ha zụgakwa afịa. Onwedị onye ga-ajụ gị o nwere skuul ebe na-aga. O nwekwara ndị ga-bidoro elu ha agụchaghị, ha wụrụ a drop out, ọkwa ihe a na-akpọ ya. But azụmahịa ha nwere ike ha bata ya, ha eme nke ọma na azụmahịa. Ha esitaba amụtakwa mekwa ịma amamihe a wee bulie elu n'obere. Maka azụmahịa ọ bụghị na ọjọọ bịa zụọ ahịa ala. Ọ ga-enyere gị aka ka ị matakwa ihe na-eme gị ọfụma. Ọ ga-enyere gị aka ka ị mata otu ị ga na-esi asụ oyibo mara mma, otu isi dozie okwu oyibo gị ya dị mma. Ọ ga-enyekwara gị aka ka ị nwere otu ị ga na-esi ewepụta n'ihu akwụkwọ na-adị compose ị na-ekwu okwu. Ihe dị ya n'ime buru ibu. Ya mere m nọ na-asị ka m gwata gị ụbọchị nke taa, ọ bụrụ na ụjọ na-atụ gị, ya wụrụ maka ị gaghị akwụkwọ, ịmadị nke ka nke bụ na azụmahịa nọ na atụmatụ dị iche iche. Ọ bụrụ na ị chọrọ isi ka ọ masịrị gị ka ige ka ikirie awa webinar, ọ bụrụ na okwu Igbo ka ị na-asụ ka ị na-aghọta ọfụma, o nwere ebe ị ga-etinye ya sụọ okwu ị na-anụ, sụọ okwu ị ga-aghọta ọfụma, ghọta ya, mara ihe a na-ekwu ya ọfụma. Ọ bụrụ na ị na-aghọtacha okwu oyibo gị, ọ bụrụ na Igbo ka ị na-aghọta, ichọsụ nọ tinye Igbo, asụsụ Igbo, ihe niile a na-ekwu gị nụọ ya n'asụsụ Igbo, ya kọwara gị n'asụsụ Igbo otu m si na-ekwu. Ya bụrụ nọ Japanese, nweta ihe ewuli na-ekwu. Otu mmadụ ga-esi isi na ọkwa asụsụ mere ma azụkwa m ahịa ọ dịghị ya n'ime, maka ọkwa okwu Igbo ka anyị ji nọrọ na-eme ya taa. Otu a nke ọ dị ebe ọbụla. Daalụkwa n'olie nne ka m nye ụmụnne m ndị ọzọ ka m nwere ike kwuo ihe nke ha ji. Daalụkwa. Daalụ hie nne Sista Salome, ịgbara ya ụkwụ n'eze. Ụmụnne m na ụmụnna m na-anụla n'ihe o kwuru na ma echekwala mebi na ị gaghị akwụkwọ otu o kwesịrị, ma ị nweghị asambodo gị chee ma ị ga-azụli ahịa. Ọ sị na onwe onye na-aga azụli ya, ma ndị ji asambodo ma ndị na-ejighị asambodo.
na ihe ọbụla ụkwanụ na ị ga-asị na mebi na ị ga na trenin because anyị nwere trenin site na ịga ebe ahụ na ị ga-aghọta ihe a na-ekwu maka na ị na-anụ oyibo ọfụma maọkwa na ị na-asụ ọfụma gị tie ya na asụsụ nke ahụ ị na-anụ asụsụ nke ahụ ị na-aghọta ọ ya ihe ọ na-ekwu. Daalụ nne Sista Salome. M ga-eji ohere akpọpụta nwanne anyị nwaanyị Sista Ifeoma ka ọ kọwatụrụ anyị ndị o chere nwere ike ịzụ azụmahịa igwe a. Sista Ife. Are you there, sis? I took myself out. Sorry. Sorry. Ndị be anyị ndewo nu biko na-ewe n'iwe ọwụghọ ana m azụ ahịa igwe a mana ọwụ mmadụ niile ka teknọlọji mara ahụ so anyị na-akwa ya trọk anyị na-amụta a na-aga na-amụta. Ndewo nu ka m si wee kwuo aha m bụ Ifeoma Ifeanyi Ezeukwu. Isiokwu anyị taa bụ kedu ndị nwere ike ịzụ azụmahịa anyị nọ n'ime ya. O nwere ndị na-asị na ka nwanne m nwaanyị si kwu na ha agaghị akwụkwọ na ha agaghị ama ihe a na-eme. Ọ bụghị eziokwu. Ọ na-anụ na ihe o kwuru. Besides the fact na onye ọbụla nwere ike ịzụ ya ma ị gara akwụkwọ ma ị gaghị akwụkwọ. Na azụmahịa enwe training a ga-enye gị ga-akụziri gị ihe niile mana ọwụghọ maka ya ka m chọrọ ikwu. Ihe m chọrọ ikwu maka ya bụ ndị otu ọzọ nwekwara ike ịzụ ahịa. Ha toru ya, ha ruru eji azụ ya, ha gara akwụkwọ, ha mere ihe niile mana o nwee ndị na-anaghị achọcha ifo ha bilie by 6 o'clock kwadowa ịga ọrụ ga-anọ ofu ebe for 8 hours hapụ ihe ndị ọzọ ha chọrọ ime. Ha na-like flexibility, ha chọrọ inwe ike ime ihe ha chọrọ ime mgbe ha chọrọ iji mee ya. Ụdị ndị ahụ ahịa dịrị unu mma, ọ ga-amasị unu ọfụma ọfụma, ọ ga-adaba n'ime ụdị ndụ unu na-ebi. Ya ahịa ga-enye gị efe gị nwee ike na-eme ihe ndị ọzọ ị na-eme. Kedu ihe kachasị ihe dị n'ime ahịa ga-enyere gị efe? Maka na ọ dị automated. Nke ahụ ga-enye gị ohere gị nwee ike mekwana ihe ndị ọzọ ị na-like ime. Ọ bụrụ na o nwee passion inwe like ịga hiking or something gị na-eme ya, business gị na-arụ ọrụ because ọ dị automated, ya na-arụ ọrụ in the background. Ịlọtakwa gị tinye 1 or 2 hours n'ime ya, nwekwa ike kpọrọ ụmụ gị pụọ ma ọ bụrụ na ị na-agwụ onye na-like ịpụ apụ. So flexibility for ndị na-like ịdị flexible in their lives, na-anaghị achọ ịnọ ofu ebe for too long. Ahịa kwesịrị unu. Ndị otu ọzọ ahịa kwesịrị bụ ndị m ga-akpọ ndị oyibo na-akpọ nomads, ya bụ ndị na-like ịga from one taa ha nọ Brazil, nwanne echi ha nọ Italy, nwanne ya ha nọ Germany, the next one ha nọ United States. Every day ha nọ on the go. Maka na ahịa awụghọ ihe ị kwesịrị ịta gị down dowere ofu ebe dịka ọrụ oyibo. Ị ga-ebu ya na-aga ebe ọbụla ị chọrọ ịga. Na source ihe ị need wụ your phone and internet or your laptop. Ma ọ bụ na ị ga-ebu your laptop wee travel or your iPad, whichever one. So ọ bụrụ na ị bụ ụdị onye na-alaiki ịdị na-akpagharị, ụkwụ dị n'ụzọ, ị naghị alaiki ị n'ofu ebe, this is the best business for you. Hapụkwa na asụ m oyibo na-ewe n'iwe mana ọ ka o wee gbaa ọkpụrụkpụ ma m ji sụọ ya n'oyibo otu ahụ. Ihe a bụ biznes kwesịrị na ị ga-anọ n'ime ya, maka ọ biznes ebu akpagharị ebe ọbụla, o zuru ụwa niile ọnụ. Ebe ọbụla ị na-aga, mana vileji gị ma ị na-travel to lekwa nwanne anyị nwaanyị bi na Germany ugbu a, ọ nọ na France, o sokwa ebe a. Ya ọ bụghị ahịa na-elimiti gị ị ga-anọ a particular place wee zụọ ya, mba. Ahịa ị ga-ebu kpagharịa ụwa niile. Ọwụbedu na hiking nke ị na-aga, wuru swimming nke ị na-aga, wuru ihe ọbụla ka ị na-aga, o so gị na-aga.
except ma ọ bụ inwe ha phone. So ụzọ ndị na-abụ a, ndị na-alaiki ịdị flexible, na-anaghị alaiki ịnọ ofu ebe, na-alaiki ime multitasking, na-eme one thing or the other at any time, nwee ike si oke ugbu a achọrọ m ime ihe dị otu a, achọghịzi m ịrụ ọrụ, ahịa ga-abara gị ezigbo uru. So ọwụdị iwu ofu n'ime ndị na-abụ a m kwuru maka ha na ndị na-alaiki flexibility na ndị na-alaiki travel, okwu nọ n'ije mgbe ọbụla ha nọ na-aga aga na-ala ala. Leba anya n'ime ahịa, onweghị biznes ọzọ ị ga-eme n'ụwa ga-enye gị ụdị aṅụrị ahịa ga-enye gị, maka ọ ga-fit into your lifestyle. Whatever lifestyle gị were, otu ọbụla ị chọrọ isi na-ebi ndụ gị, ahịa fit into it. Were aha onye ọbụla ọ webụsaịtị anyị otu ọ dị, gakene ga-lee ya, mara ka ịghọta ihe anyị na-agwa gị, mara ma ihe ị ga-achọ ime ma ọ bụghị ihe ị ga-achọ ime, mana lebagodoro ya anya ka ị ghara ịdị na-eme ịrụ ọrụ iche otu ị ga-esi gaa ọrụ gị nọrọ ibite aka ebe a, gị bite aka ebe a, gị bite aka ebe a. Ebituzi n'aka, bata ebe a, ihe niile ị na-achọ nọ n'ime ahịa. Ọgwụkwanụ ka ọ dị m n'ọnụ, ka nyekwa ndị ọzọ ohere ka ha were kwuo otu o si dị ha. Ngwa m, Doris. Daalụ nne Sista Ifeoma, daalụ, ekwutere ya ọfụma nnọọ. Unu anụla na ọ sị na ndị ga-esokwanụ ga-azụ ahịa bụ ndị ije m dị n'ụkwụ, ndị na-ana achọ n'ofu ebe na-azụ ahịa. Ndị chọọ isi na Kafancha na ha ga na Gombe, gasị na Gombe ga ebe a, mgbe ha na-agakwa otu ahụ azụmahịa ha so ha aga, nọ ndị ga-azụlikwa ahịa. Ọkwanụ ndị nọ ya ọ bụrụ na ha chọghị mmadụ bịa na-asị ha ị ga-eme nke otu, ị ga-eme nke otu, ndị chọrọ nọ inwe dia flexibility, ime ya ihe ọbụla ha chọrọ ime n'oge ọbụla ha chọrọ ime ya, nọ ndị ga-azụlikwa ahịa. Daalụre nne Sista Ife. M ga-ejikwa ohere a kpọpụta Sista Chichi ka ọ bịa kọwatara anyị ndị ya nwache ga-azụli azụmahịa igwe a. Sista Chichi, over to you. Daalụ nwanne m Sister Doris. Ụmụ Igbo abịakwa m ọzọ. Ife biko gbaghara m. Daalụ riri nne ndị be anyị. Daalụ Sister Doris. So ife mụnwa chọọ ikwu maka onye nwere ike ịzụ afịa, m ga-enebanye anya na ndị oyibo na-akpọ professionals, dịka ndị doctors, nurses, lawyers, accountants, professors. Ụmụgo ndị agụgide wee gụwasị ya isi, unu ncha niile bịa gaa na m ntị. Ọ bụrụ ọkwa ịgụ akwụkwọ, ịma na onwe ndị gụsịrị akwụkwọ agụgidego gosi onwe ife agụrụ, ebu certificate 2030, mana onwero ife na-adị ka agụrụ, onwere ife eji egosi na agụ ya bụ ife. Ike agwụgokwanụ fa ịrụ ọrụ, maka na fa alụgidego ọrụ, onwero ka nsọ ya n'Igbo ka m wee nwee ike ka mama nga na-akọwata ọkụ, nothing to show. Ife nke ndị be anyị, onye ọbụla ma ife mgbanasị na onye emegide gị ife gbagide mbọ, nothing to show. Egosi ya n'akwụkwọ niile as a doctor, ị ka na-anya moto a na-akwa aka, ọ imegide gị megide, ike agwụ gị, no promotion, nothing. Ya gaa m ntị, ife abụ maka ngụnwa. Ọ bụ na iso na ndị grupu a niile mkpọsị, ị ma na ị nwee ike ịtọn ya la ife around kịta. Ụzọ na-abụ ị nwee ike isi wee mee ya. Asị akwa gị alụzi n'ọrụ gị, maka na o nwee ife efu wee ga gụọ ya bụ akwụkwọ. O nwee ka ọ bụ na ị chọrọ ị na-enyelụ ndị mmadụ aka ka ị na-azụ ndụ, ma ọ ka ị na-enyelụ mmadụ aka, maka ndị bụ akaụntant, ka ndị mmadụ rapụ ị na-ezu ego fa nwee ike na-anata tax return for ọfụma. That's good. Mana etere oke etere azụ, emesi ife niile a, mana ikwu nwụrụ ụgwọ ụlọ gị, ị ga nwụrụ holidays, nye nwụrụ mmadụ aka, izu nwụrụ ụmụ nke ngụnwa, ugo na ife niile ego na onwere isi, onwere nothing to show for it. Ọ bụ na ị nọ na grupu a, biko ị nwere ike ibido afịa
ị na-azụ ya wee na-enyetụla onwe gị aka na-arụkwa ọrụ ị na-arụ maka na onwe gị bịa n'ime afịa anyị na-azụ nwekwa ndị megidere otu a kịta afa na-azụzụ si afịa maka na ọ kọva gị ife niile fa na-achọ fe nwezi ike na-enyelụ ndị mmadụ aka ọfụma ịnwezi ike na-alụzi ọrụ ị na-alụzi ọrụ ka akwụọ gị ụgwọ ị na-alụzi ọrụ ka ị wee nyelụ ndị mmadụ aka ọ bụrụ na ị na-alụkwanụ ịlụọ taa ilu echi lụọ nwanne echi ka ị wee maa ma ị ga-azụkọnata nwa ego ị ga-eji wee gaa ụlọ ma ime ife ndị ọzọ ị kwesịrị ime asị onye gụrụ akwụkwọ na-alụ ọrụ mana o nwere ka o si abịa nwanne m afịa bụ maka ngụnwa ibido afịa nwa obere ị na-enyere onwe gị aka akwụkwọ gị ụgwọ ọrụ iwerekwa gị zụta n'afịa tinyere ya fancha na-aga anọgidekwa Chineke na mee ebere few years coming afịa ga-ebido si akwụrụ ọfụma nwee ike rapụzikwa ọrụ gị focuszie n'afịa na-azụ ịchọkwa ịlụkwa ọrụ maka ịchọrọ ịga nyelụ ndị mmadụ aka maka na o nwere ife a na-akpọ helping the community, giving back to the community. As a nurse ị nwere ike chifuo ịkwado gaa ụlọ ọgwụ gaa lụọ ife a na-akpọ voluntary ka nwa ife kasị dị asụ ụzọ so ya ka m na-asị ọ bụrụ na ị bụ onye gụrụ akwụkwọ rinne ndị nọọsụ ndị dọkịtọs ma ị na-asị ke ka m ga-esi wee bidokwana ndị mmadụ nwere ike na-asị gị ka dọkịta na-achọ gịnị ka nọọsụ na-achọ onye gwa gị bata n'ime afịa anyị nche niile ndị gụrụ akwụkwọ julia ndị a niile fanụ ebe a ụfọdụ bụ bankers ụfọdụ bụ akaụntantị ụfọdụ bụ dọkịtọs ụfọdụ bụ lawyers mana fancha na-azụ afịa maka na at the end of it all onye ọbụla na-achọ ebe ọ ga-esi wee nwee oge nete ndị bi anya nete di ya anya nete nwunye ya anya ọ bụkwa sọsọ ụmụ nwaanyị na-azụ afịa agbanyere na grup anyị na anyị bụ sọsọ ụmụ nwaanyị bụkwa sọsọ ụmụ nwaanyị ụmụ nwoke jukwala ya so ka ebe aka esi nọ ife ụmụ nwaanyị ụmụ nwoke jụrụ ya afịa ada arọ ma ị gụrụ ịbụ dọkịta ma ịbụ lọya ma ịbụ injinia onye ọbụla agụrụ akwụkwọ ga-arụ nnukwu ọrụ a ọsọkwa gị dị mụ na eretaya ga ebe akọ ka dị mma sef ifukwa ife ị na-eme wee kipụ onwe gị bizi mana eretaya n'ọrụ ọ dị mma ka ị nọrọ nwere ife ị na-eme maka ọ ga-eme gị ka nke ozugbo so ụmụ nwanne m ya ka m na-asị unu aga na achọwa eke ka dọkịta ga-esi wee bịa ma ife anọ ndị enwere ego na-eme ya ọ bụrụ sọsọ ndị enwere ego ọ na-enyekwu ego mana ọ bụrụ sọsọ ndị enwere ego na-eme ya ndị nwere ego ndị gụrụ akwụkwọ nwesị maka ndị a na-agụrụ akwụkwọ o nwere ifefa mafa ga-emefa na-eme ya ọkwa asị ana m agụkwa akwụkwọ agụrụ m akwụkwọ ụmụ nwanne m ndị anụ a ụfọdụ na-agụkwa ụfọdụ gụrụ so ụfọdụ ka na-agụ anyị ncha nọkwa ebe a ngụnwa na onwe gị bịakwa sola anyị so ụmụ Igbo ana m asịkwa unu ka m were egwu afọ onye ka onwe gụrụ wee sị ụmụ Igbo tetanụ n'ụla oge erugolu so nwanne m nwaanyị daalụrị nne o Doris back to you. Daalụ Sista Chichi ikwuru ya nnọọ ịgbara ya gị mechaa werezie abụ mere ha summarize imere ọfụma na anụlanụ ya ndị gụrụ nke ọbụla ị gụrụ agwọ ya ọwụ na ichere na ọsọsọ ndị na-akụghị akwụkwọ na ga-emeli azụla azụmahịa Chichi agwala anyị si na onwe na-aga azụli ya ma ndị gụrụ na ịgụchara ọ gị si na ọ bụrụ na oge ruwe mgbe ị ga-aga ezumike nka ị nwere ike ibidokwa n'ahịa were ya na-akwa ya ọkwa dịka na-agụkwa gị na-arụkwa ọrụ ị ga-ejikwa ya were kwado onwe gị gị nwere ike na-enwetakwa ihe ị ga-eji na-etinyere ndị ọzọ aka. Daalụ Sista Chichi. M ga-ejikwa ohere akpọbata nwanne anyị nwaanyị wụ Sista Tochi ka ọ gwa anyị ndị o chere nwere ike ịzụ azụmahịa. Ndị be anyị daalụ ọkwa nwanne unu nwaanyị Sista Tochi. So achọrọ m ikwu maka traditional business na Afikwe anyị na-azụ. Ife bụ the difference. As in onye na-emego the traditional business ọ ya azụ nwekwa Afikwe anyị na-azụ. Like for me, for example, ana m emebe traditional business. And that traditional business na-eme enwere m efe at all. Enwere m efe onwe m, enwere m efe ụmụaka m, enwere m efe ime anything. Nwapụtagodi Saturday ada nwa ya na-ebe akwa mọmi na-achọ ije egwu egwu mmapụ mmeju nri ya gụ because mmadụ eme ife dịka receipt n'ụlọ and also enwere m efe chaa and anọ m France kịta ọ bụrụ oge na-eme traditional business mmapụta nwụrọ since yesterday ka abịa mmapụta nwụrọ because I would like ọ dị m ka onwe because meje office mepe office ma rapụrụ office pụva olile
mana afọ igwe anyị na-azụ ebe ọbụla ị nọ, just like our sister Ifeoma kwuru, ebe ọbụla ị nọ ịya na-azụ ya, ịya nọkwa na-eme ife ị na-eme. Ndị be anyị nwere ife a na-eme taa na Basel, ọnya ka m ji bịaba. So ịya nọkwa na-eme ife ị na-eme, this system asset go up, anọrọ na-alụrụ gị ọrụ na-akpata gị ego, ị na-emekwa ife ị na-eme ifu gị. Mana ọ bụrụ traditional business ka ị na-eme, ihe nwetanwuro that chance and imis ya. Ọ bụ na ị nọrịa ịma na onwe efe na-apụ gị n'arụ ifu gị, but ị nwere ike na-emekwa ya o, because oge mbido nke aka na-emekwa ya, but ọ na the stress bịa dị too much because adịm enwe efe nke ọzọ. Onya ka nji enwe many people na-enwe ya, na-emekwa ya, na-emekwa nke oge anyị na-afụ the difference. Onwe even one of our doctor brother no USA, onwe practice nke ya, hospital nke ya ka onwe as in his own, I appear as self-employed. But ogo bata mebe business o tie osiso bills ego ọ na-akụ na practice ya ọ dị too much. Mana this afọ igwe ọ na-azụ ọ da-akwụ that half of it, ịpụta na expenses ọ da-akwụ ya. If you go the difference, so onye ọbụla ya emenwu this business, ị nwere ike na-emekwa your traditional business, ị na-eme nke, but o nwere ike reduce your traditional business, ị nwekwa a little bit of time for yourself. Why? Because ị nwekwa another thing ị na-eme, nye gị aka na-enye gị that flexibility time ebe ọbụla ị chọrọ ị na-aga ya. Mụnwa, part of my hobby bụ traveling. I love travel too much. And oge na-eme this travel agency, onye na-eme travel agency enwere that I can't even map nwụrọ mefero or manaro bind or ebe ọbụla nchọ in a year, meje nwere ya 2 times. But with this afọ igwe anyị na-azụ ọbụrụ 3-4 times, ihe apụ in a year, ihe ejenwu ebe ịchọ. But in a traditional business, ihe nwere that time like that, maka imishi office gị ego amana bata. Mana nke nọ kita ebe ọbụla nọ, idozi say your system set sirania the automated system ka nwe bụ ị na-alụgodo ụlọ ebe ọbụla nọ, ị na-agodi banyo ije for Christmas or whatever, before ị bata ị afụ ife ya adịghị n'aka, ị abịa meet ifu gị. So ị nwere ike na-emekwa this your traditional business, ị na-emekwa nke ọ napụrụ gị o. Ị try go the fanabụ, ị try ya fanabụ with time. Mụnwa na-agwa gị maka enwego m experience, not to talk of obodo ibu anyị nọ. Unu mma ife ọbụla bills ị na-akwụ ụgwọ elu ife ọbụla ya na-akwụ ụgwọ ya. Mana afọ igwe anyị na-azụ, apart from normal thing ya na-eji wee na-eme and all those things, we all dig very easy. Everything is documented. Mana traditional business, some of them eji aka or ya na type all this one, but this one is very, very easy. And where also many work ya na alone. At the end of the day, you make your tax and everything, which if any need in a system, not just giving has, they are very easy. Why the other one bu amaro, in short, even 2023, if last year I couldn't arrange say all the alcohol inyefa kafame document ya akọrọ me up to now because of that time na-enwere kita m bịazi kita rapụzia traditional business ka m ga-efe na-eme obele and all those stuff before anụmakwu mmadụ ụgwọ ọ na-eme ya ifugo. So this afọ igwe anyị na-azụ bụ one of the best in the whole world. Yenye gị that ohere ime ife ọbụla ịchọ, ị na-emekwu ya o, inwe your inwe tax and everything. So not progi. If we are your own business, yes. The other traditional business is also your own business, yes. But the difference is clear. The difference is so big that okay, if we will not so you sorry. Now, if a dish, if a dish ricania. Muabu, for example, on your kanja one, if a dish ricania. I got so many people now saying, oh, some of our brothers not gonna Germany are join medis if I name it. First in a fan affair, yes, now so many people name me and all the infect than their own business for one medical business. That off your fari put their business, but I'm going to Batagon in Afia in Magoya I got through the training. So that training part and Muta so many things. A lot.
Muamuta a lot, more than a lot. That every day, and mamutife every day. Indian training place every day, and mamutife. What if I'm on this training? Oh yeah, Maggie, that is enlightening and it so many things. Makuro madu workita email flyer, memoria, because I'm all these things at this our afigo inazu. Okay, the traditional business online can them and memeku online and malolu computer. Upon a mother and computer and laptop, but so many things are maromia. Oh, come but this one I make it this afigo muta a lot. Makwala valuable people. Bunkobuna ijura na our sister if it be US. I just tell you Ozamo. If these are the kind of people I went in here. Now our sister Salome, if a who come on or there. So my sister Doris, so she all of us, we are always there for each other. I know no one the mandi na brondi Nigeria, mandi ochao, mandi Canada no ni I in channel meko. Nkobuni delozi azagi. So if I name abro if that is the if I name the too good to be true. So good. So ndị buying anya biakwa n'obodo a ịbịa nụva aka ike or ita afụfụ. Chukwu emego enwepụta ife bụ aya na-emenwu ọ dịla anyị mfe. I now work smart. Now work na hard. Ị na-ebi ndụ isi ike or ị na-eje ọrụ a na-akwụ ụgwọ mana ụgwọ a ama nzulu oge na-eme traditional business odezu olu maka ịkwa nke odezu cha. So I need something to attach to it. Ya ka nji simba o ife mbịa ya n'ụwa ịbịa mee ị na-akụ bis na nke obere ya afọ nọ ihe anagodu ụlọ esi ka ije chọọ obere ọrụ aja ya ka iwe save ego. Ụfọdụ n'ime anyị nwee more than 5 children ada na ụlọ 6 people or 7 people, 5 children. He add nne na nne ọ bụrụ 7 people. If we are na ego bawite aya before ya menwuro travel mana with afi igwe anyị na-eme ọ ya eme ọ dị mfe go ticket now with ndị beg ọ dịrị so easy. So ndị banyị olugo ka anyị pụta nnọọ the world ụwa anyị nọ kịta unu mgbe nọ na-aga digital ụwa anyị nọ kịta bụ digital many things kịta bụ na digital ka anyị na-eme ya ọ ka bụ bụ kịta o. So bata unu solo anyị fụ ife anyị na-eme anyị nwere training ihe gosi unu ife ọbụla unu na-eme amụgosi unu ọfụma unu kwado unu ọfụma so that ife ọbụla unu na-eme unu mara ife unu na-eme wee na-enweta ife na ya. Daalụ unu. Daalụ nne Sister Tochi ịgbara ya ụkwụ n'eze. Na anụla n'ihe o kwuru ma iwu ndị onye nweburu ọrụ ọ na-arụbu ma ị na-azụ ahịa ị na-nwere ahịa nke na-azụbu na nke onwe gị chee na ị kwesịrị inwekwa ahịa ọzọ ị ga-etinyekwara gị aka ị na-enwetakwa ihe nweta na azụmahịa adịkwara gị na ị ga-azụli ya ọkwa na ị chọrọ ịgbanwe ahịa onwe nke na-azụbu gị chọọ ka ịgbanwee ahịa ọzọ na ahịa ga-adịkwara gị mma na ị ga-eji ya tinye. M ga-eji ohere a ka m kelee ndị na-ekiri anyị n'ụbọchị taa. M na-ekele nwanne anyị nwaanyị wụ Sister Vera from Ireland. Daalụ hie nne imeela bịa nọnyere anyị n'ụbọchị taa. M ga-ejikwa ohere a kelee nwanne anyị nwaanyị wụ Sister Darling from Canada. Imeela rie nne onye nwaanyị gọzie gị. M ga-ejikwa ohere a kelee nwanne anyị nwoke wụ Dustin and Mahababa from Canada. Unu ahụkwala na ya wụkwa otu n'ime anyị ihe ọ sị gị na ihe awụ a great not the great mu business awụrụ amazing one ya sị na ọ na-atụziri ndị ọzọ aka chọrọ n'ime na ọ na-eme ya recommend ka ndị ọzọ nwere ike bata bịa soro anyị zụọ maka na ọwa azụmahịa dị mma ga-abakwa n'oke uru. So mụnwa ga-ejikwa ohere maka oge azịzi ka m kwuo ofu ihe. Ọ bụkwanụ na iwe ofu onye nọnụ ya ọwụ na ihe gbasara ndị ezinụlọ gị ọ kọmuniti ebe ishipụta na-amasị gị hie nne gị na-achọ ka ihe ị ga-eme ka ị nwere ike na-etinyere ha aka. Azụmahịa awụkwa maka nke gị maka ị ga-eshikwa azụmahịa gị nwere ike kọmatakwara ndị ọzọ ndị nọ na kọmuniti gị maka ahịa enwere ike na-enwetakwa ihe nweta from there ọ gị nwakwana gị nke ọwụle nweta gị were ha tinyere ha aka
mere ha ihe a na-akpọ develop, gị mee your community develop. Azụmahịa wụkwa maka nke gị nwa. Ọkwa ndị nọ ebe ahụ gị na-ekiri anyị na gị na-asị ka ihe ị ga-eme ọkwa na ị chọrọ ibido ya ka otu ị ga-esi bido ya. Ihe ị ga-eme ewu na ebe anyị na-ekiri anyị na anyị niile ga-ahụcha webụsaịtị anyị ebe ahụ ma ọ na peji ebe ị na-ekiri anyị. Just meezi ebe ahụ ga-gwa anyị si na ịdị interested, anyị ga-etekizi ya from there. We'll get back to you. Ọkwana ọnwụ na ị nọkwana gị na-eche gị na-asị ọkwa na ebido ka ihe ị ga-eme, just dee aha gị na email gị ebe ahụ na webụsaịtị anyị gị send anya. O nwere vidio isend anya otu o nwere vidio ga-apụta nọ wọcha vidio ahụ ga-akọwachara gị ihe niile ka nwanne anyị nwaanyị kwuru Sista Ifeoma. Ọ sị nọ na work automation no video based training. Ihe o kwuru maka ihe wu video based training na-awụ ihe ị gara ị na-ekiri otu anyị ị na-ekiri anyị gị na-amụta ihe na ya, a na-akụziri gị ihe gị na-elekiri ya gị na-amụta ihe n'ebe ahụ ya wụ video based training. So ọwụ na ọchịcha ilecha the whole videos gị chee na ihe ị hụrụ dị gị mma gị kwa 149 na ọwụ na imecha gị si na ịchọzighị ga a ga-enyeghachi gị ya. Iji ọsịsị na ịchọzighị ga na ihe ị hụrụ na ị ga-emeli ya inyeghachi gị ya. Ya ọkwa na imecha ị ga-ewụrụ na ihe gị si na ihe ị hụrụ dị gị mma na ị chọrọ ịga gị bụ kụzie kochi nke ọma ka ịkwaghala 149 na a ga-enye gị onye ga na-akụziri gị ewu mentọ akụnyekwa gị kochi ndị ga-atụziri gị aka otu ị ga-esi nwere ike mepe azụmahịa nke gị. Ọ bụrụkwa na imecha yọ ịwọchị ilecha ihe onyonyo a na-akpọ videos, ọwụ na ilecha ya gị sị na ihe ọrụ dị gị mma gị bụ ka okochi nke maka ebe ahụ ọwụ na ụmụ ajụjụ niile ị nwere gị jụzie ya kochi gị ọ ga-atụziri gị aka otu ị ga-esi mee ya. Otu aka ọgwụkwa anyị n'olu maka ka anyị hapụzie ya. Elu ga-ahụkwa anyị n'ụbọchị na Satọde ọzọ na-abịanụ. Anyị ga-abịakwa ọzọ bịa kọwatakwara unu ka anyị ji bịa. Daalụ unu rie nne ka ọ dịrị unu na mma. Bye bye.